Ayina kwado mmadụ niile wu ndụ mbịagworo ka nwe ka m so n'inyi mma ọwụ niile anya ewere ha wụ ụbọchị akara aka anyị jikwa isi were na-ekwe anyị kpọrọ ọtụtụ ndị dị iche iche ha bịa lọnyere anyị n'ụzarị ha ndị egwu ziki n'ọnọ ọla steji ya ile anya ewere nwere ihe akwụkwọ dị mụrụ ọnụ ọye ha ji agụ egwu ka akwụkwọ dị mụrụ ọnụ ma ụlọ egwu ya na-afụ n'ikuku ile anya ibe nke ọdọ ibe ndụda ịhụ ndụ nnọrie ebe ndị e nyere ndị ụzarị nwere oke ile anya na mgbago ibe aka ndị ọbịa na-enwe oke oche ka na-apụta gwa apụta ya anyị jiri chihe karịpịrị onye abụọ mmadụ na-abịa anya na-echi iji na anyị kwadoro akwado anyị bụ Uzari City anyị anaghị eme ihe na-ele anya n'azụ anyị bụ ndụbịa ndụbịa ụmụnna ụmụnna mpụtara ofu ebe were kwesịe rụchaa ụlọ ụmụnna rugoro ụmụnna na-echi chikọtere ndị abụọ ndị Agbariji anyị kwesịrị rụchaa ụlọ wee jikọta onwe anyị hụrụ ofu ugwu azụza na-emechi ihe ike mgbe ọ laghị ịbịara n'Uzari ịlaghachi ndị ụmụnna nwekere ihe nke ọnwa ndị na-echere Uzari wo ofu ụmụnna Uzari wo ụmụnna ndị iche iche ma ndị arụmụ ndị ụmụnne anyị ha nchapụkọtara ọrụ n'azụ Uzari ị gaa n'okporo a ị ga-ahụ na site na factory wee fụọ okporo arụmụ na-arụ ya bụ ụzọ na-arụsi ike ndị Uzari ji aka ha were na-arụ na-agba aja chipa agbacha aja anyị ewere aka anyị vọsa anya ere ozi adụ mma na-ekpochikọ itere ndụ na-ekpochikọ okukọrọ ndụ si na moto ọla na-agbaba anyị gara agba mma ma agaba ghara aga mma abịara Agbariji ndị ọdụ ọmụ ibe ndị gọọmenti rụgwọrọ dị ebe enwe the best road ebe gọọmenti akpa aka enwe the best road bụ Uzari onwe ha akụ Agbariji ndị ọdụ na-ahụ ụzọ ndụka ụzọ Uzari anyị ji aka anyị emechi ya ụmụ nwoke na-arụ ụmụ anyị alaza na-abọchapụ ahịhịa ile anya ị ga-ahụ na ka niile dị clean onwe ahịhịa nduchiri ụzọ mbọ ndị Uzari na-agba nnukwu mmọnwụ na-atọ na-agba onwe ka a na-akpọ
agụ abacho ọ na-agbaka ha ebube agụ ọ na-agbaka ha ikpọmkpọ nke bụ amamyara ọbata osi nke ka mkpọmkpọ na-agbaka ha ọ ndụ nwa abacha biko onye si nkekwa ọmụ atọrike abacha na mgbe mkpọmkpọ na-abịa ọsọ na-adakwa ma n'elu adara ala so ọ na-agbaka ha zuki n'ọnọ okwekwesị ike alụkworola emerụ nke ya onye nwe ha ajata ọnwụnye ijoro agbaketa egwu ha mkpamkpakpa so na anyị kwadoro akwado ihe niile anyị na-emewe ihe omenala ka anyị na-eme omenala nke nwụ nneketa omenala ma ndị ụka ma ndị anaghị eje ụka kwenyerela nke wee na-asị na anyị na-ekele ndị Ikoro TV na ha alọka ọ bụ ndị sobegasị live ha alọka na onwe ha n'anya korokoro ọwọ ihe nrọ ile anya ụlọ ha bunyere n'ihu m ya bụ ndị Ikoro TV nọ anyị meke ihe anyị na-eme ụwa niile ahụtaba ndị ụzarị nọ obodo oyibo ndị nọ Lagos ndị nọ Abuja ndị nọ Sokoto ibe ndị iche iche ha na-ahụta na-echi mkpu na-enwe ọṅụ ka ha nọ lekwe nwanne m ka ọ pụtara lekwe nye nke ka ọ pụtara oye obi aṅụrị ka ọ bụ so ndị Ikoro TV anyị zuru ụlọ eje ọrụ ụlọ obi anyị nwe ya ji isi ụlọ bịa bịa sere anyị ha chi ihe ka ala ahụ ibe anyị ahụgwọ anyị ndị ọzara ekele m unu onye nọ n'ihu unu na-ekwu bụ nze echiri echi nze Okechukwu Ebubechukwu nze ala asọrọ Chukwu akalagorila anyị kulie sịrị onye ka n'onye ka a na-asọrọ na-asị ụlọ ka anyị ga ewere oke mmiri ya na-eme ihe niile bụ nsogbu ma ọ bụlaghị nza ekele m unu obodo eberugo nwere mbabatago obodo zeribe obodo ekwerugo onye ike ga-ebi ihe ụwa na-aga n'iru obodo ekwerugo onye ike ga-ebi ihe ụwa na-aga n'iru obodo ekwerugo onye ike ga-ebi ụwa na-aga n'iru ụmụakwado jide onu mekene ndị ụzara akwadobe chika anyị na-echọzibe ka obodo ekwerugo onye ike ga-ebi ụwa na-aga n'iru ndukwu ya bịa dị nta ya bịa ka anyị eliwe ji obodo ụzara akwadebe obodo ekwerugo onye ike ga-ebi ụwa na-aga n'iru zuki nọ na-abịagwo Ikoro abatago onowu abata obodo kwerize obodo ekwerugo onye ike ga-ebi ụwa na-aga n'iru ebuche mmadụ dalụkwa onu mekene Prezidenti Jeneral abalị gị nyodogwu obodo ekwerugo onye ike ga-ebi ụwa na-aga n'iru nwa ga-abịadowo na onu mekene zuki nọ na-abịago obodo dị n'udo obodo ekwerugo onye ike ga-ebi ụwa na-aga n'iru ọbịa ukwu ya bịa ọbịa nta ya bịa anyị na-enwe bịa obodo dị n'udo obodo ekwerugo onye ike ga-ebi ụwa na-aga n'iru iji ego ya bịakwa na ndị ejiri ego ya bịakwa anyị niile nọsị ya obodo dị n'udo obodo ekwerugo onye ike ga-ebi ụwa na-aga n'iru ọbịa ukwu biri ọbịa nta biri ụwa dị mma anya na-agharị obodo ekwerugo onye ike ga-ebi ụwa na-aga n'iru ebulu m ịgba kwadoro ndị nọ n'abata anaghị onwe igbo na-achị chinụgbegede m obodo ekwerugo onye ike ga-ebi ụwa na-aga n'iru ọgba mgba biri iti ọkpọ kwadowe n'aka anya ya hụ n'anya obodo kweluze obodo ekwerugo onye ike ga-ebi ụwa na-aga n'iru ndị na-agba mgba ya dịkwa n'ebe ndị kọkwọ ya dịkwu ndị ọgbọsọ ya kwụrụ obodo bezubezi obodo ekwerugo onye ike ga-ebi ụwa na-aga n'iru otu egwu biri ọgba egwu biri ụwa dị mma anyị ya na-aga obodo ekwerugo onye ike ga-ebi
ụwa na-aga n'iru. Okorobịa yedire n'ụwa agbọghọbịa yedi Zuki nọ n'odiri ụwa na-aga. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Ndị bụrụ ebe yedi ndị bụrụ ọkụkọ biri ụdị igwe mụrụ ndị bụrụ ụdị gbanye ụdị gwelọrị Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. onye ike yedire n'ụwa onye ụjọ yedi ụwa atọ ụtọ ahịhịa na-aga. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Eze bi n'ugwu bịakwa na nke dị n'ọkụ ya bịagwo Ọ na-abịaleta ọ na-adabazikwa n'ọkụ. obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Sọ́nàbọ̀ ìrúwó ká mẹ́bùrẹ́bù ẹ̀dá. Asábọ̀bọ̀ ẹ̀kọ́ wà kàdúrẹ́bù ìgbẹ́dọ̀. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Adáyọ̀ bí bọ̀bọ̀dọ̀wé ẹ̀dúgbìn ọ̀dẹ̀ bídọ̀wé. Ndúwé ní gbogbo ọ̀kàkà pàdìkó. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Òkú òkú ẹ̀jẹ̀kẹ́. Ọ̀nàdọ̀lọ́ dúkìn ọ̀dẹ̀ fẹ́ríwé. Kèké kúrì tó ń mọ́. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Mọ́mọ́ ń kú yàgbá. Pọ́ńpọ́ yàgbá. Òbòdò fúnfún. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Ebùbá kú yàgbá. Tí mi bá yẹ kiri. Òbòdò dé mma. Ayẹyẹ na-aga. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Mọ̀wé gbàgbé yàgbá lọ. Mọ̀wé yàgbé yàgbá. Mọ̀mọ́ mọ̀ wà gbàgbó. Òkè kà yàgbá gbogbo. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Uche wo obodo ya na nnukwu aka gbogbo. Ọlábịara Isi obodo. Lede. Nwasụ ka ka nụrụ anyị obodo. gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Ikorotv iwe akụdogo. Odu ekele anyị nọdụ n'elu. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Akpa mma yedi. Zuki nọ n'ebiri. Ikorotv yebiri. Emejọ yedigwe n'onye obodo. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Kemere oyi n'ụwa emere ọzọ wetinye. Ọnwa aja balụ. Odu ekele. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Ọnwa ihe mmadụ yebiri. Ọnwa China yebiri. Ọnwa ndị yebiri. Obodo ha agharịba. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Ebugoro m ịkpapadoro mụ na-egwe keke. Ya ọtọ ahụgo nwa m bụ ikiri ibe. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Obere na ya ebu ụzọ onye igwe sochie. Obodo kwerire ụwa na-aga. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Ndị ụka ya ebiri. Ndị omena ya ebiri. Ụwa dị mma. Anyị ya na-aga. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Ndị Igbo ziri m biri. Ndị ụwa ma na-ebiri. Ndị omena na-ebiri. Owere n'eluigwe. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Kotoko yebiri. Iwe akụ. Nọ n'ebiri. Agbariji-inyi n'olu na mmọnwụ kwado abụ. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Onye nwere ego rire na daga ga-etigide mụmụ na bụ egwu kwa na-aga. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Ọnọga ndị na-abụ ego kokomba ọgụ odugu igo mma. Obodo gberugo Anyị kelekwere. ejike ga-ebi ụwa na-aga n'iru. Anyị nọ mejọ ka ekwe kere ga mmadụ. Onye mmadụ bụ yezizi na obodo igo. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Ọdọ ukwu bi ndadudi ụwa dị mma. Anyị ya na-aga. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Ogbobi chuzo dowela n'ụgbọgo mmadụ. Azụgị nọ na ya aganga boligo. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Nwoke mmọnwụ obodo nwoke ike gbaraga. Zuki nọ na-emere ọkwa ego maka ibe. Obodo gberugo ejike ga-ebi ụwa na-aga n'iru. Ụbọchị nọka gaba Zuki igwe ya ebidobe. Odu ekele Igbo ana-ede. Obodo gberugo ejike ga-ebi Ma Obodo odo ịhụnanya ha ga ma lelee obodo. Obodo ịhụnanya ha ga ma lelee obodo. na ịhụnanya ha maka. Ịhụnanya ha ga ma lelee obodo. Do na ịhụnanya. Obodo ịhụnanya ha ga ma lelee obodo.
Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Udo n'ịhụnanya amaka. ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Udo n'ịhụnanya. Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Iwe bụ mmadụ iche na-ekpere Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Udo n'ịhụnanya. Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Udo n'ịhụnanya mmadụ iche na-ayọ Chukwu. Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Udo n'ịhụnanya. Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Kwa mbembe. Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Udo ka nwa jiri bịa. Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Udo n'ịhụnanya ndị adọba ebe a jiri chere Udo anyị. n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Udo kwụsụ gị nọ na-abịa ebe Udo a. n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Onye chọrọ udo n'ụwa n'udo na-abịazi. Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Kwa mbembe. Udo n'ịhụnanya ha ka Kwa mbembe. Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Kwa mbembe. Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Ikorotv iri wadụ na-emere Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe mmadụ ji na-adịkwa Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Achịghị onye ka mmadụ jiri ndụ Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe maka udo ka anyị ji alụ ọrụ. Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Udo n'ịhụnanya di na nwunye ji ebi. Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Udo n'ịhụnanya. Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Udo n'ịhụnanya mmadụ na-abụ ji azọ Udo ụzọ. n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Warawara anya ka agwọ na-agbazi Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe akwụkwọ mmadụ anya ka anyị ji gwa Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe maka eluigwe adụ na-eje Udo agha. n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Udo n'ịhụnanya. Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Onye chọrọ udo n'ụwa ka udo na-abịazi. Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Onye chọrọ udo ya ka udo na-abịazi. Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Ebe ịhụnanya dị ka udo na-adị Udo ụbọchị. n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Mba pụrụ ịhụnanya ka udo na-adị Udo ụbọchị. n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Katakwuru ike onye ndị iro ya akpọ ụzọ. Ịhụnanya ha ka mmadụ elu uwe Abịghị akụ anya bụ akụ na-abịa Udo abịa. n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Udo n'ịhụnanya ka mmadụ ji achụ Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe eje aka udo. Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Mgbe dịka jụọ mgbe otu gị na-eme. Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Nke mere ji oyi ga-adịrị. Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Nke mere Ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe udo ka mụ na ji eti. Udo n'ịhụnanya ha ka mmadụ elu uwe Ọnwa na China n'olu na-ekene. Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Mmiri ọma na iyi olu ka mụ na-akpọ. Ịhụnanya ha ka mmadụ elu uwe Nzuki na ọdụ mmanwụ ọkụ na-eti. Udo n'ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Iji bụrụ anyị na nnukwu ọdụ na-akpọ. Ịhụnanya ha ka mmadụ elu Onye bụ ezi bụrụ elu, olu na-ekene. Ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe O ji ife olu ma ọ bụ udo. Ịhụnanya ha ka mmadụ Nwa mmadụ ahazịla. Ndị bụrụ elu na-ejiwe ezi. Ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Agụba gụrụ obisi, ọgbọ n'ụzọ na-agụ. Ịhụnanya ha ka mmadụ elu uwe Agụba gụrụ obisi, ọgbọ n'ụzọ na-agụ. Ịhụnanya ha ka Udo ya achịrịrị. Ịhụnanya ha ka mmadụ elu Udo ya achịrịrị. Udo ya achịrịrị. Udo ya achịrịrị. Ịhụnanya ha ka mmadụ ikpelebelebe Udo na ịhụnanya. Ịhụnanya ha ka mmadụ elu uwe
Okay, after one by one. Okay, get it here. So you know how when they get into the bundi, there are in a memma. Bundi and Yeporo, the Poros are here. Achieve. Thank you very much. I make a leg. I don't want to be better. Or after Mamma Demo. I make a leg. Egu bakabo, Obueyi Obuzu. Obueyi Anyekele. Thank you very much. Ige, Ayekele the Iron Bender. One day was Ayeke. Anyekele unu. Kele, Bana Meja Yedira Hana. Ayeke Kele na Obereba. Video you see who have put on Uzari. Our Ebu chairman, Uzari City. N'abatubua system aka na-eme ụgbọ a na nwụrụ anwụ ọdụ ndụ ọzọ ọ na-ekwu maka engineer Ahize Chukwu system biko kwara system aka our able chairman. Thank you very much. Oh yeah, arụ ya niile very simple man ewe eche mkpọmkpọ nye hey Ajibaga hey Chairman, the chairman, security wing. The union to have a Kumaka also Chichi Wednesday. No part at even.
biko kwa na ọzọ aka na ya na-abịa si eso anyị ekele gị nnọọ hey nna akpụkpụ ka anyị gba ụkwa akpụ mmadụ awụ thank you very much anyị ekele unu onwekwe fada na-achọ efe ọchị ya anyị ajide maka ịwa fada ị na-eyi efe ọcha thank you biko ndị Uzari anyị achọkwa ka anyị bido mmemme a the next thing na-abụ ebupụta tebụl anyị ebupụta akpaka anyị awa ji papụta zikiri na na-enye anyị nwa iri egwu ọ na-enye anyị iri egwu mgbe anyị gara eri nya bụ ji mana tutu nke ahụ na-eme ji ga-apụtagwodo n'ọgbọ ihe apụta anyị akpọ onye ga-asụrụ anyị agijigi ekpere na nke ndị ụka ekpere na nke ndị omenala ya bụ etu ndị Igbo ji ekpe ihe were adaba okwetekwe nwa adị yọng anyị ekele gị ije nwa ọgaranya ije thank you very much so ekpere na nke ndị omenala ekpere na nke ndị ụka ihe niile were aga n'anya maka na ọkwala elu rie ala eme gịnị ala erie thank you very much. Thank you very much. The only soldier man na Agbariji-inyi n'Ojiriba ngara ọzụzụ mfuriji a na-akpọ hit officer ma ndị commodore ma ndị brigadier niile nọ na Ojiriba na-ekwuru the only person na mmadụ nke ama nwe obi ike ụdị ọzụzụ a onye ọ na-abụrụ aka ihe obodo ụzọ ndị ile nsọ ya na-azụ obi aka ha aka ọhịa ome na Lagos ka ndị Igbo na ndị Inyere ihe nọ na Lagos nechara anya were chenye okpokpo echichi were na ọtụtụ ihe ndị iche iche o megboro nke ndị mmadụ ka na-enye testimony ya onye bụ onye na-elekọta Agbariji niile ka ọ batara wuti na-emo nke ọ batara ihe ndị ijedo okwu ekpe ogbugbu iji wee gosi na anyị nwere ihe ana m ekwu maka dị egbe eji eje ọgụ na Lagos steeti ana m ekwu maka ogbu ehi ogbuzuru ana m ekwu maka nze wee na-ekwuzi maka kọmanda DN anya retired biko onye our guest of honor na-akụ n'aka n'akụkọrọbịa ọkwere ndị anyị si eme nwoke nsotuli eme ọkpa ada apịa etemọzụ adalakwa afa ma ọgwụ thank you very much egbe anyị ekele gị nnọọ ị ga-anọrọ anyị isi tebụl our special case of honor na onye na-eleta obodo a mba Uzari anya
this city ejemono ama na Agbariji ana m ekwu maka engineer Ahize Chikwu the system chairman Uzari city because they could not very simple man. Open the door, you mean? Papa, okay. Are you where were here? Where Neku? I ain't actually told Fumani. Never see he can. I'm a poor ama. The lesson. I'm a poor ama to Beketa and Nigeria and your name. I ain't a check and you know not easy. No superintendent matter. I'm not going to Patakria. I'm a Kumaka. I want to know. Thank you very much. Irueba. Ayile eba mano na ga enugu maronyobu. O ebe mo na na jam but the man will cover am about this young guy. Agbariji those are the man anyi nwere something. I nwekwere one no chitem. We got to go do. Ebe ahụrụ ada wọdụ ihe kpụzuru ekega. Ana m ekwu maka ofu nwa mgboro agụ nwa. Onye na-awa bata anya hapụ local rice ruo foreign rice. Aka na-eme ndụ na-akpọ akpọ ka agwọ ha nweji ya nji aga ije. Ezigbo mmadụ. Nwoke obiọma. Ana m ekwu maka chief doctor Nze pen nke m ọra amanugo biko kwara na aka. Nna m ochie na nne m ochie ekele m unu. Anyị sị ka anyị bịa nọnyere unu n'ụbọchị nke taa. So anyị bụkwa ndị si ifo na Enugu. Ọkwa ndị ụmụaka bụ unu. Ndị shad wee bịa. Sị ka anyị bịa hụ ihe unu na-eme n'ụbọchị nke taa. N'onye ji ka a na-eri. Anyị sị wee ka anyị bịa soro ụmụ ndị nne anyị ochie na ndị anyị ochie wee bịa rie ji n'ụbọchị nke taa. So ibu na anyị kwela azụ anyị ka Uzari ka ube beke jumpa eke jumpa be nwunye washi wo awa okoro wala alashi anyị ka anyị bịa n'ụbọchị nketa ka sị ka anyị bịa sonyere unu anyị were achị na ha family ndị bụ onye mgbe echi na ndị bụ Oriekezie were achị anyị na-asọpọtụ unu 30,000 naira anyị ka anyị bịa. Thank you very much. The Prime Minister. Oh my God. Big Uzari Agbariji kwesịrị ọ ụbọchị anyị wụ tata. Anyị na-achọ ka anyị godo ana, godo ndị ichie, godo ihe niile mbere ebe a tata ka ọ dịrị anyị n'udo. Na awa mgbuchi nke anyị na-awa n'Uzari tata. Na nwa orie. Anyị wụọchi ụbọchị mbụ n'igwe nwata ogologo anya obodo ya na-akpụ na anyị na-akpọkwugwu n'inwere ogologo anya ọwụ ọnụ ka a na-akọwa ka ilekọta anyị ogodogo na-akpụ na abụghị ọbasaiz ọka iwe ọkọgọgbuo anyị wuo na-asị na anyị na-awa ji n'ụbọchị tata mgbe oge osi na ọ ga-adụrụ anyị niile na mma n'ụbọchị tata onye ọbụla bụ mfu njọ niile o metere wee bịa ebe a tata anyị na-agbagharị ya nje ọ ga-ana n'udo na ọṅụ na ije na ọ bịara tata onwe oyi ibu bịa ebe a tata ịzọrọ ụkwụ na anụ Uzari ọya gị niile ana wee na-asị ụbọchị mbụ n'igwe aja n'inyi ogbe ọ na-ehebe asị m unu rituwe na anya ana ndị ya nke na nwa eze nke na ajịrịja asị m unu bịa oge ndomchi okpara aja n'inyi ana m akpọku unu nke na ndụ n'ọnọdụ na-agụ nke Enugu bịanụ ka unu niile gbakọọ ojukwu ụmụome anyị isi unu bịa na anya tata ka anyị nọ na Uzari be anyị nwa Agbariji wee na-ekpe ekpere ka ji niile nke a kọrọ n'ahụ a ga-adụ mma etu a ka ọ na-adụkwa ahụ ọdụ anyị ga-anọgide n'oru ahụ ọdụ erie ugwu otute mbochi eji erie ji nke ndị ji akọrọ ahụ nke aka niile na aka ya mma gbalite wee na-asị ọ na-adụrụ nwoke mma dụrụ nwaanyị mma onye ọbụla gụ mpụtara ụra tata enwegwo ngozi ịza ha ọkpa na Uzari onwe ezigbo nsogbu ị nwere n'obodo a wee na-asị ji ofe nke isi nke ndị agha daga nụta ojii na mpụ ka anyị taa anya n'ibe ihe na-emere inyi ihe yi na-emeri ihe na-emere Agbariji ihe Agbariji na-emeri ihe na-emere Uzari ihe Uzari na-emeri ihe bịa na anyị awawoji anyị akpọkwugo unu
abajundi n'ụlọ agụ batuonu na anyị anatọkwara ka anyị si eme asị m oke mkpu egbo oke osi m nochiri ụzọ bịawanụ na anyị na ogene ọnya ka a na-akpọ awamuchi nhajọrọkụ ka anyị na-ekpere tata ihe niile bịa gbaziere ndị inyi gbaziere ma nwoke gbanyepọta ya bara nwaanyị ọ dụrụ nwoke mmanya dụrụ nwaanyị mma wee na-asị na ihe niile anyị mere tata anya hụ tatachi hụ ya echi wee chọ dụrara niile ndị n'inyi bịakwa n'usoro anyị wụọ ọjọọ wụọ ta ọjọọ ndebe anyị ga-adụ n'o ọkwa the prime minister exactly na-eme ka m kelee unu. Thank you very much. Anyị ekele ọzọ nwata nwaanyị ọlị lụrụ olu ji ka iji pụta. Ọzọ ịtọ mgbakele anya n'azụ. Ha wee ọla ụlọ buche pila. Kwupụtazi biko ndị niile nwere ọjị wee na-ata ọjị biko tinye ọjị n'efere tinye ya butere ziki n'ọnọ. Chinye ọjị n'efere na ya butere ziki n'ọnọ. Onu magbara ọkwa onye ụmụ ome ọkwa isi ala. Butere ọjị. Mana iwe were ya maka ọnwụ na ọhịa iri niile ka anyị nọ nwee. Anyị wee ọjị ụdị atụnya wee ma na anyị aja iwu. Ihe ọma and ihe ọma ga-esobe ndị Uzari City so ekwelu zukiro na ndị egwe na-Agbariji ka anyị nọ ihe nkụtụrụ ka egbe nji ere ọkụ anyị abịagwo anyị achọkwa ka anyị gaa n'ihu na iwe ji anyị na-achọ ide anyị na-achọ egbe ite jọg kedu ebe ọ nọ ya kulite chairman Uzari City dị egbe eji eje ọgụ Commander Aya Daniel retired. No, na microphone. Chairman Uzari Agbariji ga-awara anyị ji kịta hawajaji eji anyị aga n'ihu siribe ji dụwa na nchi ide Chairman, ihe awụ omenala Igbo niile and their culture adịghị mma hafụ nna anyị ha merie anyị wụ ụmụ ha mụtara wee neneche anya wụ ihe wee si n'ọdụ mma na anyị na-emebekwu ya wụ na n'ome ka ọ wụ ya na-akpa ya ndị enyi na-ese na-akpa ya wụ ha ji ọkụ I'm the special guest of honor na this occasion. Na-asị ọ bụrụ na akọwaba ihe gbasara ji na ọ na-etere anyị aka mana onye ọbụla bịara ebe a mara na ọ ihe owuwe ubi na o rufutego ị na-ekele Chukwu okike abịa naghị ụnụ odere ndụ ihe ego nkọrọ na ana wee mee nnụ wee ruo na ị na-egwute ya eri wee na-asị ihe anyị na-eri anaghị akọ anyị. As a special guest of honor, silver and gold I do not have, but whatever thing I have I'm going to give out in commemoration of this value. When I send those are in Agbariji niile, inyi niile,
unu ahafụnakwa this valley nọ ezigbo ihe ka ọ bụ kụziere na ụmụ unu onwe ihe dị fetish n'ime akọwago m ihe omimi so that ụmụ anyị mụtara amara ihe ọwụ na-asị na mụ ji 50,000 naira wee na-asị na mụ awa ji tata Agbariji na Uzari Agbariji na Uzari chairman ikwenekwe ka this value na n'isi continue kwe every year kpọkakwere isi wee kpọka anyị tata ka ihe wụrụ ihe remembrance ka ụmụ anyị na-ahụ ya mara na ihe anyị na sustain Agbariji Uzari anyị awa anụ ji Agbariji ọkwanu ji ọhụrụ bụ ihe esikwere m n'ụdị dị elu ji ọhụrụ. Thank you very much. Our guest of honor, Commander Ayadane retired Esruji. Oyozon Esrugo, the chairman Uzari Osruji Kia, Biko Corona Haka. Thank you very much. Thank you. Odima Biko Dika Esru Nyabuchi, chairman Esigoro. Onye zeba bịa suji n'ọgbọ iriko nke nwanne anyị anaghị apịnye ya n'aka ịma n'iwu na anyị chọrọ mmekọ gị na nwanne gị ịbịa n'ọgbọ n'ofu ọkụ ofu efere ịbịa suru ji na-eri abụbụ ga-esuru ji ọfụọ ide emeritus omeihe ukwu anyị ekele gị. Thank you very much. O nwere onye nze hụrụ ya bịa suru ji biko o nwere onye ọzọ n'ebe a ọzọ o nwere onye chiri ọzọ n'ebe a ka ọ bịa suru ji n'ọgbọ ọ dị mma ndị ogbu ehi bịa suru ji n'ọgbọ ogbu ehi bịa suru ji n'ọgbọ ọ dị mma ngwa ndị okenye niile nọ ebe a. Biko onye moto na isi elekwe ka ọdọ ịbịa nke esikwa ibe ọdọ nne bebi nwa nwa ịtọ nwa na-eme nkiri nne nwa ewo arodo na ji nke achọ ọnya o nwere onye ọbụla bịa na-esuruzi ji n'ọgbọ biko unu ụmụ okorobịa suche pụọ ndị nne abịa biko ndị otu izikọrọ nọ ọ dịka unu na-abịa suru ji unu emetụrụ anyị aka onye na-chairman ụmụ nwaanyị Uzari mba onye bịa suru nke oke sutere nna anyị maka onye bịa usoro nke ya
Thank you very much. Ndunne anyị kpọọ ụmụazị ha bịa ka unu mana akụ na ama mbaji ndunne bịa sụọ eji n'ọgbọ. Hey! Anyị ma aga. Nna daalụ. Unu ara eri ji. Yeah. Thank you very much. Thank you very much. Biko galok. Natama isu tesore tesu ibe maram akpaka. Kota akpaka kota. Kota sienna. Yeah. O ma je ngwa. Iwe kota akpaka kota. Were aka back ya ibe ndo da moko hala. Okay, so What did you shoot? Hero. Thank you, Bria Bagu. Tachara Metak. Yemi emetata madu Zidugu, Mando Zidugu, Mando. Hey, Mando Zidugu, Mando. Mawodu Mega, Mando. Really be safe, Mando. On 7 Mando. Kokosa, Mando. Aye, melo wamo. Odume, lady Muli, Odume, Mando. Modume, Mando.
Come. Yes. Come and snap with the celebrants. Oh yeah, come. Be coming. Where are my fellow children now? Yes, come. Go and snap with Nora. Oh yeah, go. Where is fresh? I did, Jama. Okay. Go like this. Here's the good thing. Aka mọtaja ko fún ọmọ mi ẹja ni ọkàrí wa yọ ọmọdé àmì dé onye àbá hey ọgọmẹ ebe tí jọ hey nkpọnkpọn hey ọnganga wayọkwa jide oche nye rakwa kechielu n'ahụ ọgọmẹ ya ọnya ebe dị ejọ the national president is Agbariji odo nwoke oke nwa nwaga aba amela odo nwaga aba amela odo ọnya ya ọgọmẹ ayé ọgọmẹ ayé ìgbàríyá nọmùkẹ ọrùlọ mmadụ ọlọmọdé ọzọ akpari ajọ Olympic ọrùlọ mmadụ akpari ajọ Olympic ya mkpọnkọ yìnyín agẹbi Olympic bẹ ndó mmụọ yìnyín ọgbọgbọrọ ajọ ọsọ rí ayé ìpàdé ya ebùbá agbo Burkina Faso tètè mama rẹ kà. Onye ọra mara agụ obi iwe ha agụ ebute ya ejide onye ya ojere dị ya onye agbara okwe n'isi oge ome Ogini ka na mezi na salani video Ikorotv. Aja ma ti bi na me ki na se video. Okwaji ka na wo. Ikorotv balaji na na. Itaka. Orosa. Amara ya ma.
Also. Bobi bekene mu amu Udechinoso amu bu Igboeze Chinemere amu Ikechibike na-ekiri ni Ikorotv maka ihe gbasara omenala na ọdịnala Igbo.